Akwụkwọ Deuteronomy isi nke 28. Ọ ga-erukwa na ọ bụrụ na ị gee ntị nke ọma n'olu nke Jehova bụ Chineke gị, ilezi anya ime ihe niile o nyere n'iwu, bụ nke mụ onwe m na-enye gị n'iwu taa, na Jehova bụ Chineke gị ga-eme ka ị kachasịa mba niile nke elu ụwa. Ngọzi ndị a niile ga-abịakwasịkwa gị wee ruo gị n'ahụ mgbe ị ga-ege ntị olu Jehova bụ Chineke gị. Onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ n'obodo, onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụkwa n'ọhịa. Ihe a gọziri agọzi ka ọ ga-abụ bụ mkpụrụ nke afọ gị, na mkpụrụ nke ala ubi gị, na mkpụrụ nke anụ ụlọ gị, bụ ụmụ ehi gị mụrụ na ụmụ igwe ewu na atụrụ gị. Ihe a gọziri agọzi ka abọ gị na ihe gị iji agwa achịcha ga-abụ. Onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ na mbata gị, onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụkwa n'ọpụpụ gị. Jehova ga-eme ka etigbuo n'ihu gị ndị iro gị na ndị na-ebili imegide gị. N'otu ụzọ ka ha ga-apụkwuru gị, ma n'ụzọ 7 ka ha ga-agbalaga n'ihu gị. Jehova ga-enye ngọzi ya iwu n'ebe ị nọ n'ọba gị niile na n'ime nseti aka gị niile. Ọ ga-agọzikwa gị n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Jehova ga-eme ka ị guzosiere ya ike ịbụ ndị nsọ dịka ọ ṅụrụ gị iyi. Mgbe ị ga-edebe ihe niile Jehova bụ Chineke gị nyere n'iwu, mgbe ị ga-ejekwa ije n'ụzọ ya niile, ndị niile nke ụwa ga-ahụkwa na ọ bụ aha Jehova ka a na-akpọkwasị gị. Ha ga-atụkwa egwu gị. Jehova ga-emekwa ka ị babiga ụba oke banyere ezi ihe n'ime mkpụrụ nke afọ gị, na n'ime mkpụrụ nke anụ ụlọ gị, na n'ime mkpụrụ nke ala ubi gị, n'elu ala ahụ nke Jehova ṅụrụ gị nna gị ha iyi inye ha. Jehova ga-emeghere gị ezi ụlọ akụ ya, bụ eluigwe, inye mmiri ozuzo nke ala gị na mgbe ya, na ịgọzi omume niile nke aka gị, ibinyekwa ọtụtụ mba ihe, ma gị onwe gị agaghị ebiri ihe. Jehova ga-emekwa gị isi, ọ bụghị ọdụdụ. Ị ga-adị naanị n'elu, ị gaghị adịkwa n'okpuru, mgbe ị ga-ege ntị ihe niile Jehova bụ Chineke gị nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu taa, idebe na ime ha. Ma ewezugala onwe gị n'aka nri maọbụ n'aka ekpe n'okwu niile ọbụla nke mụ onwe m na-enye unu n'iwu taa, ije sochi dị iche iche ọzọ ife ha ofufe. Ma ọ ga-eru, ọ bụrụ na ị geghị ntị olu Jehova bụ Chineke gị, ilezi anya ime ihe niile o nyere n'iwu na ụkpụrụ ya niile nke mụ onwe m na-enye gị n'iwu taa, na nkọcha niile ndị a ga-abịakwasị gị wee ruo oge ahụ. Onye a na-abụ ọnụ ka ị ga-abụ n'obodo, onye a na-abụ ọnụ ka ị ga-abụkwa n'ọhịa. Ihe a na-abụ ọnụ ka abọ gị na ihe gị eji agwa achịcha ga-abụ. Ihe a na-abụ ọnụ ka ọ ga-abụ bụ mkpụrụ nke afọ gị, na mkpụrụ nke ala ubi gị, na ụmụ ehi gị mụrụ, na ụmụ igwe ewu na atụrụ gị. Onye a na-abụ ọnụ ka ị ga-abụ na mbata gị, onye a na-abụ ọnụ ka ị ga-abụkwa na ọpụpụ gị. Jehova ga-ezikwasị gị ọbụbụ ọnụ na ọgbụgba aghara, na ịbasị mbọ ike n'ime nseti aka gị niile ka ị na-eme, ruo mgbe ị ga-ekpechapụ gị, rukwa mgbe ị ga-ala n'iyi ngwa ngwa n'ihi ihe ọjọọ nke omume gị niile nke iji hapụ m. Jehova ga-eme ka ajọ ọrịa nke na-efe efe rapara n'ahụ gị, ruo mgbe ọ ga-eme ka ị gwụpụ n'elu ala ahụ ebe gị onwe gị na-aba inweta ya. Jehova ga-ewere ọtịta ahụ, werekwa ahụ ọkụ, werekwa nrụrụ ọkụ, werekwa oke okpomọkụ, werekwa mma agha, werekwa nchakpọ, werekwa ọmụma ebu tigbuo gị. Ha ga-achụkwa gị ruo mgbe ị ga-ala n'iyi. Eluigwe gị nke dị n'elu isi gị ga-abụkwa ọla, ala nke dị n'okpuru gị ga-abụkwa igwe. Jehova ga-eme ka mmiri ozuzo nke ala gị bụrụ ozuzu na aja. Ọ ga-esi n'eluigwe dakwasị gị ruo mgbe a ga-ekpochapụ gị. Jehova ga-eme ka etigbuo gị n'ihu ndị iro gị. N'otu ụzọ ka ị ga-apụkwuru ha, ma n'ụzọ 7 ka ị ga-agbalaga n'ihu ha. Ị ga-aghọkwara alaeze niile nke ụwa ihe ntụgharị. Ozu gị ga-abụkwara anụ ufe niile nke eluigwe, bụkwara anụmanụ nke ụwa ihe oriri. Onye nchụli adịghịkwa. Jehova ga-ewere ihe ofufe Ijipt, werekwa emerald, werekwa agba, werekwa ọkọ
tigbuo gị, nke a na-apụghị ime ka ahụ gị dị mma n'anya ya. Jehova ga-ewere ara owiwi, werekwa ikpu isi, werekwa ihe mgbu nke obi tigbuo gị. Ị ga-asọgharịkwa isi n'etiti ehihie dịka onye isi na-asọgharị n'ọchịchịrị. Ị gaghị emekwa ka ije gị ọbụla gaa nke ọma. Ị ga-abụkwa naanị onye a na-emegbu na onye a na-anapụ ihe ya n'ike ụbọchị niile. Onye nzọpụta adịghịkwa. Ị ga-ekwe nkwa ịlụ nwunye, ma ya na nwoke ọzọ ga-edina. Ị ga-ewu ụlọ, ma ị gaghị ebi n'ime ya. Ị ga-akụ ubi vaịn, ma ị gaghị eme ka ọ pụọ na nsọ a na-asọ ya. A ga-egbu ehi gị n'anya gị, ma ị gaghị eri n'ime anụ ya. A ga-anapụ gị ịnyịnya ibu gị n'ihu gị, ma a gaghị eweghachiri gị ya. A ga-enye ndị iro gị igwe ewu na atụrụ gị, ma ị gaghị enwe onye nzọpụta. A ga-enye ndị ọzọ ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom, ma anya gị ga na-ele. Wee dalaa n'isi n'ịchọ ha ogologo ụbọchị niile, ma ọ dịghị ihe ga-adịrị ike aka gị. Mkpụrụ ala ubi gị na ndọgbu n'ọrụ gị niile ka otu ndị nke na-amaghị ga-eri. Ma ị ga-abụ naanị onye a na-emegbu emegbu na onye a na-azọpịa azọpịa ụbọchị gị niile. Ị wee bụrụ onye na-awị ara n'ihi ihe ọhụhụ anya gị abụọ nke ị ga-ahụ. Jehova ga-ewere ihe otiti ọjọọ nke a na-apụghị ime ka ahụ gị dị mma na ya tie gị n'ikpere ụkwụ gị abụọ na n'ogwe ụkwụ gị abụọ, site n'obe ụkwụ gị wee ruo okpu n'isi gị. Jehova ga-eme ka gị na eze gị nke ị ga-eguzo ka ọ bụrụ eze gị jeruo otu mba nke na-amaghị, ma gị onwe gị ma nna gị ha. Ị ga-efekwa chi dị iche iche ọzọ n'ebe ahụ, bụ osisi na nkume. Ị ga-aghọkwa ihe iju anya na ilu na ihe akụkụ n'etiti ndị ahụ niile ebe Jehova ga-edu gị jee. Ị ga-ewere ọtụtụ mkpụrụ ọghịgha pụọ jee n'ubi, ma ọ bụ nwantị ka ị ga-achịkọta, n'ihi na igurube ga-erichapụ ya. Ị ga-akụ ubi vaịn dị iche iche, rụkwa ha, ma ọ dịghị mmanụ vaịn ị ga-aṅụ. Ị gaghị aghọtakwa mkpụrụ vaịn, n'ihi na ikpuru ga-eri ha. Ị ga-enwe osisi oliv n'oke ala gị niile, ma ọ dịghị mmanụ ị ga-ete, n'ihi na mkpụrụ oliv gị ga-adakwasị. Ị ga-amụ ụmụ ndị ikom na ụmụ ndị inyom, ma ha agaghị abụ nke gị, n'ihi na a ga-adọta ha n'agha. Osisi gị niile na mkpụrụ ala ubi gị ka ndị ọzọ ga-enweta. Ọbịa ahụ nke nọ n'etiti gị ga-arịgo n'elu karịa gị, na-arịgo, ma gị onwe gị ga na-arịda ala. Onye ahụ ga-ebinye gị ihe, ma gị onwe gị agaghị ebinye ya. Onye ahụ ga-abụ isi, ma gị onwe gị ga-abụ ọdụdụ. Ọbụbụ ọnụ niile ndị a ga-abịakwasị gị, chụkwaa gị, wee rụọ gị ahụ ruo mgbe a ga-ekpochapụ gị, n'ihi na ị geghị ntị olu Jehova bụ Chineke gị, idebe ihe niile o nyere n'iwu na ụkpụrụ ya niile nke o nyere gị n'iwu. Ha ga-adịkwasịkwa gị ịbụ ihe ịrịba ama na ịbụ ihe ebube, dịkwasịkwa mkpọrọ gị ruo mgbe ebighị ebi. N'ihi na ifeghị Jehova bụ Chineke gị ofufe n'ọṅụ na n'obi ụtọ, n'ihi ịba ụba nke ihe niile. Ị ga-efekwa ndị iro gị, ndị Jehova ga-ezi megide gị, na agụụ na akpịrị ịkpọ nkụ na n'ịgba ọtọ na n'ụkọ ihe niile. Ọ ga-etinyekwa ya oke igwe n'olu gị ruo mgbe ọ ga-ekpochapụ gị. Jehova ga-esi n'ebe dị anya bulie otu mbi megide gị, sikwa na nsọtụ ụwa dịka ugo si efe, bụ mba nke na-anụghị asụsụ ya, mba nke nwere ihu dị egwu, nke na-ahụghị oke n'ihu ọma, nke na-emeghịkwa nwata amara. Ọ ga-erikwa mkpụrụ nke anụ ụlọ gị na mkpụrụ nke ala ubi gị ruo mgbe a ga-ekpochapụ gị. Ọ gaghị ekwekwa ka ọka na mmanya vaịn ọhụrụ na mmanụ na ụmụ ehi gị mụrụ na ụmụ igwe ewu na atụrụ gị fọdụrụ gị ruo mgbe ọ ga-eme ka ị laa n'iyi. Ọ ga-anọchigidekwa gị n'agha n'ọnụ ụzọ ámá gị niile ruo mgbe mgbidi gị niile ga-ada, bụ mgbidi ahụ dị elu nke wusikwara ike, nke gị onwe gị na-atụkwasị obi na ha. N'ala gị niile,
Ọ ga-anọchigidekwa gị n'agha n'ọnụ ụzọ ámá gị niile na n'ala gị niile, nke Jehova bụ Chineke gị nyeworo gị. Ị ga-erikwa mkpụrụ nke afọ gị, bụ anụ ahụ ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom, ndị Jehova bụ Chineke gị nyeworo gị n'ime nnọchigide n'agha na n'ime mkpagbu nke ndị iro gị na-akpagbu gị. Nwoke nke dị nrọ n'etiti gị, nke dịkwa pekepeke nke ukwuu, anya ya ga-ajọ njọ n'ahụ nwanne ya na n'ahụ nwunye nke obi ya na n'ahụ ụmụ ya fọdụrụ nke o kwere ka ha fọdụ. O wee ghara inye onye ọbụla n'ime ha ụfọdụ n'ime anụ ahụ ụmụ ya nri ọ ga-eri, n'ihi na ọ dịghị ihe ọbụla fọdụrụ ya n'ime nnọchigide n'agha na n'ime mkpagbu nke onye iro gị na-akpagbu gị n'ọnụ ụzọ ámá gị niile. Nwaanyị nke dị nrọ n'etiti gị, nke dịkwa pekepeke, nke na-adịghị anwa iguzobe ụkwụ ya n'ala n'ihi ịdị pekepeke na n'ihi ịdị nrọ. Anya ya ga-ajọ njọ n'ahụ di nke obi ya na n'ahụ nwa ya nwoke na n'ahụ nwa ya nwaanyị na n'ahụ ịchị ya nke na-esi apata ụkwụ ya apụta na n'ahụ ụmụ ya nke ọ na-amụ, n'ihi na ọ ga-eri ha na nzuzo na ụkọ ihe niile n'ime nnọchigide n'agha na n'ime mkpagbu nke onye iro gị na-akpagbu gị n'ọnụ ụzọ ámá gị niile. Ọ bụrụ na ị lezighị anya ime okwu niile nke iwu a nke deworo n'akwụkwọ a, ka ị wee tụọ egwu aha nke a nke dị nsọpụrụ dịkwa egwu Jehova bụ Chineke gị. Jehova ga-emekwa ka ihe otiti gị niile na ihe otiti niile nke mkpụrụ gị dị ebube. Ha ga-abụkwa ihe otiti nke ukwuu nke na-anọgidekwa anọgide na ọrịa ọjọọ nke na-anọgidekwa anọgide. Ọ ga-emekwa ka nrịanrịa niile nke Ijipt bịaghachi n'ahụ gị, bụ nke ị tụrụ ụjọ. Ha ga-arapụrakwa n'ahụ gị. Ọrịa ọbụla kwa na ihe otiti ọbụla nke a na-edeghị n'akwụkwọ ha ka Jehova ga-eme ka ha rigo n'ahụ gị ruo mgbe a ga-ekpochapụ gị. Unu ga-afọdụkwa ndị ikom ole na ole n'ebe unu dịrị ka kpakpando eluigwe na ụba, n'ihi na ị geghị ntị olu Jehova bụ Chineke gị. Ọ ga-erukwa na dịka obi tọrọ Jehova ụtọ na ahụ unu ime unu mma na ime unu ka unu baa ụba, otu a ka obi ga-atọ Jehova ụtọ na ahụ unu ime ka unu laa n'iyi na ikpochapụ unu wee họpụ unu n'elu ala ahụ ebe gị onwe gị na-abata inweta ya. Jehova ga-eme ka ị gbasaa n'etiti ndị niile, site n'otu nsọtụ ụwa ruo nsọtụ ụwa nke ọzọ. Ị ga-efekwa chi dị iche iche ọzọ ofufe n'ebe ahụ nke na-amaghị, ma gị onwe gị ma nna gị ha bụ osisi na nkume. Ma ị gaghị enwe atụghị ụjọ n'etiti mba ndị a. Ọ bụ ụkwụ ha agaghị enwekwa izu ike, ma Jehova ga-enye gị n'ebe ahụ obi na-ama jijiji na ndala n'isi nke anya na ọtịta ahụ nke mkpụrụ obi. Ndụ gị ga na-akwụkwa efe n'ihu gị. Ị ga-atụkwa oke egwu abalị na ehihie. Ị gaghị ejikwa ndụ gị n'aka. Ị ga-asị n'ụtụtụ, ọ ga-adị m nnọọ mma ma a sị na ọ bụ anyasị. Ị ga-asịkwa n'anyasị, ọ ga-adị m nnọọ mma ma a sị na ọ bụ ụtụtụ, n'ihi oke egwu nke obi gị nke ị ga-atụ na n'ihi ihe ọhụ anya gị nke ị ga-ahụ. Jehova ga-emekwa ka ị were ụgbọ laghachi n'Ijipt n'ụzọ nke m sịrị gị. Ị gaghị ahụkwa ya ọzọ ma ọlị. Unu ga-ewerekwa onwe unu renye ndị iro unu n'ebe ahụ, ịbụ ohu ndị ikom na ịbụ ndị inyom na-eje ozi, ma onye ọgbụgba agaghị adị.